All right, thank you, Afa Igbo Amaka TV. A very big shout out to Afa Igbo Amaka TV. Ọ bụrụ na ịwụ onye Afa Igbo, ịwụ nwa Afa Igbo, ibi n'elu, ibi na ndịda, iwu onye ihe Igbo na-amasị, iwu onye omenala Igbo na-amasị ebe ọ bụla ị nọ, biko gaa na YouTube gị, subscribe to Afa Igbo Amaka TV. Ọ bụrụ na Afa Igbo Amaka subscribe, anyị ga na-ezi gị ihe ejije niile, ihe egwuregwu niile ndị Igbo nwegasịrị, ihe ga-emego obi a na-adị gị mma. Echefukwala aka bụ ezigbo nwanne gị nwoke onye ha na-akpọ the comedian GMC HOD ụtọ nwa bụ nwa agbarie $, ọjọọ abịa naira. Nwa Afa Igbo ọbụla subscribe to Afa Igbo Amaka TV. Thank you very much. Afa Igbo Amaka TV. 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 Mekere ndị Afa Igbo Amaka TV n'ihi na ọ tọrọ m obi ụtọ inweta ihe dịka Afa Igbo Amaka. Ahụbeghị m telivishọn a na-akpọ Afa Igbo Amaka, but n'ebe unu pụtara wepụta ihe dịka Afa Igbo Amaka, ọ iwepụta aha ndị Igbo ka aha ndị Igbo wee kwudosi ike n'elu ụwa. Ana m ekele unu jide nke unu ji na nke unu ji amaka. Ndewo. Afa Igbo Amaka TV. Afa Igbo Amaka TV ka anyị na-akwado ofe ọfụma. Afa Igbo Amaka TV. Nwanne m unu eme ebe unu kwadoro ka asụsụ Igbo hapụ ịla, mụnwa na-asịkwa na ọ ga-adịkwuru na mma. Ana m akwadokwa na ihe nke a unu na-eme si n'ala obi unu na-eme na ọ ga-adịkwuru na mma, na ebe ọbụla unu gara na okwute agaghị akpọ unu, ihe ọjọọ agaghị eme unu ga-aga na-abata. Ndewo, ya dịkwuru na mma nnụ. Onye asị jide nke oji na nke oji wụ ụdara mmecha. Afa Igbo Amaka TV. Nwanne olaha TV a. Afa Igbo Amaka TV. Afa Igbo Amaka TV. Afa Igbo Amaka TV. My name is Nasiru Ali, Afa Igbo Amaka TV. My name is Aliu Ahmed, Afa Igbo Amaka TV.